di anyị le aka na-agbakwa bọyị ụmụaka kịta aka na-agbakwa bọyị mgbe unu gba abọyị na kịta ka o si dị aka na-anọkọtakwa kịta asị ka eje tinye nwa m ka ọ jee bọyị jee mụta ife ya ma ndị mmadụ most times na-ada elu dị ije bọyị a na-ada abụ n'ọjọs ka ije gbaa mbọ ka esetụlụ anyị ka ị naba afụnụbeghị m university karị bọyị ya ma ọ bịa na biznes kama mmezi nwa m ka o jee university jee gụọ business administration nche ofu onye kwụọ aka kwunye ya n'aka ọ gbaara ya bọyị ya ngwa gị opio ndị gụ business admin ọrụ ha ka emere employ ha na-ama na-eji kparapụta eme ha business manager na one company ụmụaka gbaa bọyị kịta na-atụ afịa na China na busasị afịa ihe niile na-azụ a ịmago na iwe dozi na ịgba bọyị nke kịta na ụmụazị nwe ọzọ onye obi na-ekwezi eji ịgba bọyị na-etinye uche na-etinyezi uche bikos onye ọbụla chọziri ego nke mbute onye ọdụ ọsịsọ ada agbazi bọyị kịta inwetagodo onye nwere ike ịga nwụka ọgba ọsọ abụọ oge 6 years 5 years 7 years when ndị na-asa abụcha that time 8 years like somebody like mwa mgbe m gbara bọyị anọ m na Lagos asa abụrụ m ọga m 6 years ewepụrụ ife ama na ọsụrụ something ihe anọgonu like 1 year mee ego testing defụrụ ndobe unu ịfụcha ndobe unu ọ from there ka ọ gaghị ya akọwanụ ka gụ na-ese ebi kọwaa ka gụ na nwunye na family ese ebi ị na-emekwa ọfụma na ide disrespect nwunye and ị na-take care of the family enwezie erọ ị nwere ebe ọ mbọsị ya ka a ya akọwa iwe niile na enwezie ebe isi eri mpeli ọ ya agwakwa family gị si biko si were gị aja n'ukwu na-enwere ife ndị ị na-eme na ide emeti ya ịghọtagofu elukwe mgbe a mma ga-asị gị kpọọ gị afọ asị gị Chubuike nwa m ịnụgo n'iwe nna ukwukwu biko ọ bụkwa na ị na-eme iwe dị otu a na ide emeti ya gwa emezikwa na ịghọtago gbachaa bọyị niile anwa ị gbalụ na Lagos ịghọtago mechaa ife niile tata emechara mgba 6 years a mechaa bụrụ ọga nke m setụrụ m mgbe ahụ with 100,000 100,000 mgbe anwa ka ihe a na-ekwu ibe that was 2002 that was 2002 ịtago so that 100,000 mgbe ọbụrụ na ego kịta mana ego mgbe ahụ ọ gbagotekwe mana o nwere ilu the nature of business anyị na-eme sef ọ ezurugoro ịkụ kaụnta ikpewazie ma afịa mana onye ọ ga enyere ego dị otu ahụ mgbe ahụ kwa nnukwu ego ka ọ ịghọtago so mana ịma na ịgba bọyị serve your master is a part of education enwere nwere iwe karịrị enu ụmụaka amụtara onwe ndị nke ya agbaje bọyị ha na-agba mma na a na-ezi ya kuo mmiri o jikwa bulu mmiri from enu gbada na ana mee nke a mee nke ihe niile a bụ discipline ka ewepụghị laziness na arụ ka ị nwee ike adapụta ebe ọ bụla ịfụrụ onwe gị ikpekọ isi ọnụ nwa ịghọta amara ife a na-eme mana ndị mmadụ ada aghọtachi ya ịghọtago ihe na-ekwube eziokwu bikọs nke m bụrata na ịbata ha afọrọ m afịa kịta na agbago mmiri mma agbakọta mmiri gbajuo ihe buta nne na ha azụ ha ụkpa aka bụrụ n'ihe a na-ekwu n'okwu ya ị ya na-afịa ya na and ka ị na-agba ka a na-eme ka use of the water na-erife and enwere ike ịgbakọta si na ike agwụgwụ except na ọ naghị erugo bụ iwu ndidi ka a na-enwere ya and ọ bụrụ na ị nwere ndidi na bọyị a na-agba ụnagodo nso ọ nọ n'iwu mana ọ bụrụ na ị mara iwe ịbịalụ ihe enwenwu ndidi ruo ọnwụ na ọ masịrị gị mee n'ụwa ihe enwenwu ndidi wee nọ nwụọ anya mụgo na ọgaghị kwuru nwunye ọ gaghị pụtagodo megodo iwe ọbụla ọ ya emego n'ụwa ihe enwere ndidi a fụdat na n'ọnwa mgbe nta obere oge na iwe niile ahụ chọrọ ịkọm to pass ọ bụziela akọ a na-akọ akọ abịara m ịgba bọyị ọ bụrụ na enwere iwe famili gị nwere nwekarịa ọgaghị ịbịara ịsa abụ ihe enwekwa ndidi make sure that na ịpụgo from your family abọyị ahụ ịbịara ịgba na is like na ịnọ in a different family again because onye ahụ ị na-asa abụ part of your new family gakwuru because all somebody you be with nyanwa like complete 6 years 7 years nwee agreement ọ ya ahụ nke ọ ya wee jee ọ gaghị etesla na ọgụ otesla na ọgụ si na 7 years ka a na-asa abụ why na ndị ọzọ na-asa abụ 6 years nke ya sịgụ na 8 years ka ọ ya ahụ anyị gere mme and enweghị option ihe emewe that na
ya asa bụ nwoke a itinye uche ka esi so wee kwuo ya. itinye uchu na ya and mgbe anyị gbachara bọị anyị dị mmadụ ịtọ meeting and amaghị m ihe a na-akpọ na a na-arahụ na fom ọ ute ndị Hausa and ute anwa n'opilo ute ndị Hausa ka m larụrụ till 6 years ahụ dị complete well even na ị na-eje na anyị nwa ihe na-echi na itinye ya isi asef anụ ya adị na before ya taa ofu anụ o nwere ike agụọla the day maybe Monday, Tuesday or weekend Saturday or mbọsị ụka ka e nwere ike itinye gị anụ na nri nke ihe eri so ọ bụrụ na ọsọ mgbọdụ na-enwere ndịdị kwe mana ọ enwenwu ndịdị si na ọ na-akwọ nri ọ na-awa esie na bepa ebe na mpịa na-agbagbu anụ mpịa bụ hunter mpịa gbagbu anụ ọ na-ata anụ nchi mgbe ọbụla ọ na-ata mgbada ịpụtazi ezi anụ ọsọ Sunday ka ọsọ Sunday ka ọ ga-eji wee taa anụ ifuru na nsogbu ya dị mana forgotten that na ihe bịara bụ ịnọzi na different home na ihe enwe ndịdị asịgodo that na ihe atado ma anụ ma ncha ọ na-azụ itinye uche nọọ mmiri ofe ka anyị ekiri gị nwee ndịdị a na time will come bụ part of education anyị bịa because if you go na your own family ịghọtago ọ dị very very important ọ ndịdị ka a na-enwere bọyị mana ọ ga-emezi na ụmụazị kịta ọ dị ka ọsịsọ mba fara aghọtazi anyị aghọta ndị ọgakwa na-awụkwa nsogbu rie nne maka afụgo m onye gbakọtalụ mmadụ bọyị gbagharịa bọyị 7 years and ihe dị na agreement bụ 7 years nna onye a anọgo n'ọnụ 10 years na-ajụ ọ ga-emesukwa ihe na agreement ọ gasị ya na ihe ọ chọọ bụ ka ha ịbụ ọnọdụ nọ together mewe the business full time gaba ịmago ọga na onwe ya nakwuo obodo nọrụzie obodo oyibo na-atụ afịa and ịmago ihe o ji wee jidezie nwa bọyị ya bụ nọ ya na ihe anọgo for so many years ọ tọrọ ọsụ gị ya wite ego ịghọtago anọkọtazi akọbazie akụkọ na nwa bọyị nọkọta jiri aka ya were iwe setụlụ onwe ya bifo ọgani ya mara ihe ma ọ bụ na nwa bọyị agbaga na gbaa mmadụ na ebe 100 million ọsọ ịghọtago so n'ụdị ka esi akịta ihe ajọ ọjịba nwa bọyị ka ọga ka ihe ajọ ọjịba maka ọ bụrụ na gị n'ọlụ mmadụ bọyị edenu ya nọ 7 years nọkpọ 7 years ọjụ isetụlụ gị azụ company na ọ bụgoro na azụ ha company ya mee na ọ dị official ịghọta azụ onye nke a jide nke onye nke ejide nke ya mana nke onye a nọ 10 years ka ike ekwuru okwu ngwa ka esetụlụ anya ọfụma ịghọta ka akpọọ n'okwu afa ọ bụgoro na ezinyewere ya ị na-ibido onye ya shia nke ya weta ọta ikpe okwu afa ị ka ga na-efilukwa na ọ na-ezu ego gị ịghọtago so n'ụdị ka esi akịta kedu ndị ka nsi kwuo ya ndị ọga na onwe ha na-abụkwa nsogbu sometimes na-eme mbọ iji o nwere somebody o nwere ndị nwere ike ịgbasa bọyị kịta time ọ ga-egwara ya si ya nọ 6 years 7 years ọ gaghị asị ya na ọ na-abịa pụta nna gwa ya ọ sị ya na ọ na-abịa ị mara enwego m somebody ọ gaghị asị ya na ọ na-abịa the guy ekwetọ na village na ọ complete 1 year ọ gaghị abịara ọfịa the guy wee leka na village ya ọ gaghị just intentionally ta the guy afọ ndị ozuru ego onwere ihe o mejọrọ just ya na ọ na-abịa ka ọfụ ndị bịara as in settlement so onwezie ka onye asị jiri aka setụlụ onwe ya ndị mmadụ asị na so ife anyị na-ekwu na the guy mere ihe anwa blame the guy because na ọ na-esi ndị ọga n'aka ọ bụrụ na somebody gbalụ bọyị ego na na-abụ mere agreement that now 7 years 6 years ka ihe setụrụ ya eluzie 6 years a 7 years ọ bụzie na ọ ga-esetụrụ ya na onye ahụ nọzikwela ego adịkwuo ife na 7 years 6 ego ya na o kwuru ijikwa ya ụgwọ because na ọ bụrụ na onwe ego i nyere ya ọzọwa nke ekwe mana ọ na profit ọ nwere profit ya na ọkwụnyewe onwe n'ọkụ na ọ nọziere ego nwa ọnọzi na ndị na ọ ka na-agbalago bọyị na ọ ka na-echeta mgbe taịm gafegolo ndị ya kwuru okwu ya so ọ dịghị mma ọ ndị ọga na-eso akọs datị na ọ ha na-eso akọs ya